You know me? Get very good. You can win before. Niwa na ayo wo kodumma ise moka se na ke nwa ya se na ke ise na olile gru ma ka wure ejiwelu awura aji na iwa na iwa oya ka oya kwa na agha anyị ise ajiri egbu mmadụ ise no onye anwụ do alụ okpo ndị oyi ya nne ana elive akara onye ọ na-eli na ọ bụrụ siti gbuo zọgbuo ụmụ ikolobịa na ụmụ agbọbịa ndị umedo bapụtara na-eme ụṅala a na-eme ya bụ ụṅala anya na-eneneba ndị ji ibe na-eli ibe a na-eneneba onye mekelie ọtụghụ n'ọma nye ego ekwe ya ma na ọ dụrụ izu mana ọba ziri a na-eli ụfọdụ a na-akpụ mma ụfọdụ a na-akpụ egbe ụfọdụ a na-akpụ bọtụ a sị na ọ bụrụ ele anyị si eme wee na-anyị n'ọwọkwu ibe akụziri anyị o wee sịwa bụ ndụ na-eme ya bụ ibe ka anyị na-ayọ ha sefu mma na akịdị ejire m weri akịdị ọ dị n'ọbọ mmiri enwe ilo ịbụrụba ka anyị nọ onye bi olijuo abịaliela ya na chiekwuru ọfụọ o jee ike ọzọ maka na ụta kalịrị akali onye ọbụla nwere ebe ndụkpọli ụta ebe onye iru onye echere olu olie ibe olijuo abụ na ebe onye filuzi na ọ ga-anọ ọnọdụ ọ daba anya na onye ahụ ọnọdụ ọ na-eli olili die ụbọchị dụ ka ọ ga-adụ o jiri nwayọọ megheri ọnọdụ gbedebe na bie ruo ụlọ awụtị na ndụ niile bịa n'ụkwado anyị n'iwe ọma ga-emelụba ise ego umendụ ise ya kpọrọ iru ise ekwe m anyị nwaba bịa ise anyị ga-adụkwu mma ise agbara anyị okirikiri ihe ọbụla wụtara ise na anyị ekene ekwe chukwu okike eze ụmụ m nwoke mmụọ na-eli aja anyanwụ na-agba ọnwa na kpakpando ikputu nke igbo ọka aka eze a na-ekpesiela ọgwụ nwanne otu onye bi n'ihu obodo a na-akpụ na eze ndị eze ọzọwala ọna ọ sọrọ ma onye ihe eke ma onye ihe eke amara tatalụ alụ anyị si abụ tabịa ta eketa abịa ta ọjị o yetakwa n'ọjị nkwọ ta ọjị sunzum na-arịọ ka ọ ghara na ndụ anyị a na-azụkarị anyị ara na anakarị ka anyị na-ekiri awet na ayara eji anyị na okike anyị ka anyị na-ayọ ka olu anyị aka ike nga nwoke ya lụọ nwoke aka ike nga nwaanyị lụọ nwaanyị aka ike nga nwata lụọ nwata aka ike nga nne dịrị nne nke nna dịrị nna wee dịrị nna ọ sị ma ọ dị na be ndị dịrị ndụ ka nke anyị wee dụla anyị o isi na isi anyị na nwaanyị ọ wolu nke ba jụọ ọ dịrị ọchịche nchọ were isi nene ka nwa techa ogo nene ma wee si na onye ka anyị na ya ga-ejere mba anụ chi a ọ ndụ ọ na-enye wee na-ayị unu si na-ekwele nwaanyị si wee nọdụ unu gbuo anyị ike nga n'ihe a na-ekwuzi bụ mpata ike ahụ ego oyibo ebe ego oyibo ahụ ka o lute nwoke aka lute nwaanyị aka onye nwa na onwe anyị aka aka wee nete nne na nna anyị anya eleba zụchara anyị ka anyị na-ebe amụta nke anyị zụcha nke akaba nne anyị na anyị adụcha mere ọma ya eme nna anyị na-abụ eziokwu ọrụ oyibo na ọ ga-adụlụba mma na anyị akwụghị ụgwọ ndụ na-alụ
amị ma ndị na-alụ polisi ise ma ndị na-alụ wọda ma ndị na-alụ kọstọm ise ọ ga-adụrụ ọlụ ma ndị na-alụkwa ọlụ mma ọlụ dibịa na ọ ga-adụkwuru ise ma ndị eze nwaanyị na ọ ga-adụrụ anyị mma ma ndị eze ise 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 ma ndụ na-eshi ibe ise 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 nwere nke anyị arịa na arịa na chi anyị dị mma mmadụ ara na-asị na my lord is good ọ ba nara ezuru o nwere ka ọ dụ ị na-asị na lord ewedu mmadụ ya kwee n'azụ ya sotere n'ụzọ isi ọbịa na-arụ lọdụ anyị ga-adụ mma ya chọrọ ụdị a maka abịa na-ekwu ibe na na-ekwu ọma na-ekwu ibe wee si biko tatalụ abụghị amala anyị mma ise ewetala nwere na ego ise wetebe ọlụ ise ndị niile anyị na-alụ ụlọ ọlụ ka ọ gazie elu ahụ ise bịa mee ise ise ikwulu onye mata ekpeli ya dolia ile ise onye makwa wee kpe ya dolia ise ndị n'obodo oyibo ma ndị ya agbagharịa ọgbụgba asị ba ncha onye kpara n'okpolo enu ruweli ise ọgbara na orimili lụrụ onu ya ise mmiri ara eti mgbe onye ahụ na ise onye na-agba n'okporo ụzọ eruweli ise anyị nwe na onwe anyị nọ n'ọwụ ka ọ ga-adụla anyị o ise na-abịa ọnụ n'ugwu iwe na-abịa na ndịda na ọghara ezute anyị ise ezute ndị ọbụla anyị n'anya ise ezute ikwu anyị na ibe anyị ise ezute nne na nna anyị ise ezute ndị ọyị anyị ise nọọ ibe anyị kpelu ma ndị isi ndị anyị na-alụlụ ọlụ ise ọghara ezuteba ise ibe anyị kpelu ise ekpele anyị kpelu na anyị kpelu ya n'ọbụ ise osolo ọbọ ise egbe egbu ndị ilo mmiri enwe ilo ekene m unu nnekene m ezigbote nwa agụrụ amụọ na-agbara ọsọ mmadụ na-agbara ọsọ kwarịa na m abịa ka nkene gị ekene ọnụ ka nna ekene onye nọ nso onye ọbụla nọ nso ka nna ekene onye ọbụla gbara okirikiri ka nna ekene ga-akwa nne ndedi m mmanwụ etinje n'ụkọ mmanwụ ta ka m ji emecha na mmanwụ ma wuru na ọkwa nne ndedi m mmanwụ nnatụkene nye ọ chịrị na ebe ji agba ndị ilo nnekene m mmanwụ ekene gị kene iwe na-emere gị ibe ekene na odudo nka na-emere gị ibe ekene na anagụrụ na-emere gị ibe ekene na n'ọka na-emere gị ibe ọkwa nne isi akpụkọkpọkpọ nne nnekene m ana m na-ekwucha ada ma kwucha echiokwu dị m n'ọnụ mụ ije dị m n'ụkwụ dedu mmanwụ taka m kenecha na mmanwụ ma kiribe ma ekiribe ọkwa nne aka ji ọwụọ nnekene m mwudo mmụọ na-agbara ọsọ mmadụ na-agbara ọsọ wụọ na wurudo nka mmadụ na-agbara ọsọ mmadụ na eleji eme na ma wuru mokwu ndị eleji eme na ma wuru mokwu nke dịka ji eme na ma wuru mokwu ndị eleji eme na ma wuru mokwu eleji eme na nwa n'udo mmekọrọ na mmeke nne m ama wuru mokwu mmemme ka nne m ama wuru mokwu ndị na eleji eme na ma wuru mokwu ka ndị kere nga atụtụ aka ji ọwụọ akpọrọtụrụ kpọmkpọtụrụ dike n'aka ọnụ n'aka ọ na-ekwu onweghị eri chi chụarị ncha ọgbanaghị n'ọtụ iri kpanwa na-achọ dịtamara na-achọ matanya wenji nwata nwunye onye anya ka ịmalụ kene ndedi mmanwụ eti n'ụka mmanwụ taka m ji emecha gị mmanwụ taka m ji emechara gị agara m ekiribe ka ịmalụkwa na nwere aka ji ọwụọ ọkwado ọka ya gbagide ba fọwọ́dọ̀ wọ́n tàbí aka ya na-abịa nene ọrụ mụ na ha so bịa nnekọ onye nwoke nwere n'anya ọkwado odogwu nwoke odogwu eji biri n'ọka ọkwado onye enwe odogwu eji biri n'ọka ka ịhụrụ kene na amalụ
Ibe nwụna na-agbaji uwe anya ebiakwute na odogwe ji biri na nke ọkọwara ya akọwara nwere ike si wee mee na ma akọwara ya akọwara maka na oke iro si wee mee kere na movement ọkwanye mba sa ngwa m esetecha gị ya ọ jikọ atụ ọnya